kpọrọ gị dede Jizọs na-asị ya zute mkpa onye ọbụla n'okpuru ụlọ a. Mana nchịkọta nke ije ozi a, Chineke nke usoro nke ndị agha naanị gị otuto gosi aga n'ihe bụ nke ndị gị ndị na-ekele onye ọrụ ebube n'ihi n'imewo ya aha Jizọs. Ya eji m ohere a na-ekele Chineke onye mere ka ndụ anyị fọdụ, onye mekwanụ ka ọ dị mfe na anyị ga-ezukọ n'okpuru ụlọ ya na mgbe nke taa. Chineke ukwu a onye mere ka ndụ anyị dị ori otuto n'aha Jizọs. Ejikwa m ohere a na-ekele nna m ukwu very reverend ebe ọbụla ọ nọ, onye nyere m ohere a na-asị ka otute mmanụ nke Chineke ghara ịkọ n'elu isi ya n'aha Jizọs. Ejikwa m ohere a na-ekele ndị ụkọchukwu niile ndị Chineke ji na-eje ozi Wesley Cathedral Circuit, ịhụ na alaeze nke ekwensu na-eme gịnị na-atalata, alaeze nke Chineke na-aba ụba dịka onye ọrụ ebube mee ha mma n'aha Jizọs. Ejikwa m ohere a na-ekele ndị isi anyị ndị na-ahazi otu ụzọ maọbụ nke ọzọ n'ihi na ije ozi nke Chineke na ọgba ya na ọ ga-abụ ihe a na-aga akọ n'akụkọ. Ọrụ ebube mee ha mma n'aha Jizọs. Na-ekelekwa gị onwe gị gị onye nọ n'ụtụtụ a na-anụrụ Chineke kasị okwu Chineke nke a na-agwa gị agwa ka o zute gị ma mee gị mma n'aha Jizọs. Ya anya ije ozi nke afọ a, ahụ na ije ozi anyị nke afọ a sitere na conference area, ọ malitere na Chineke sị ọ ga-eburu anyị gịnị anyị ileburu anya otu ihe si na-aga n'obodo anyị, ahụ n'eziokwu na Chineke nọ n'ikpuru mụ na gị agha, n'ihi na asị na ọ bụ Jehova ara nọ otu si machi Chineke na ụtụtụ a na o mere ọpụrụiche na okwu niile nke anyị na-agabiga. Ilekwa anya mgbe anyị na-agbadata abịa na Methodist Church, anyị bụ ndị na-edo ihe n'usoro. Ile anya n'oge a nke anyị nọ n'ime ahị na taa bụ wiki olu chọọchị atọ n'ime otu a na mmụọ gịnị gasịrị. Mmasị Chineke na mgbe ụtụtụ a ebe dị iche iche nke anyị gụrụ ala ikuku nwanna gosi ka iletu anya n'akwụkwọ kọpụtatụrụ m Jenesis aha anyị gụrụ 3:7 amaokwu nke 3 ahịrị nke haleluya. Ya ga-esikwa gị ime gịnị ekwuru ha ọ ime gịnị amen amen. Okwu m na isiokwu gị I will ile anya n'ebe ahụ nke anyị gụrụ ahụ na ọ anyị tụwara, mana n'ebe o metụtara isiokwu a nke mmụọ Chineke sị m eziga gị ebusi onye nọ gị n'akụkụ n'oge a na Jehova ga-eziga ya, gwakwa ya ọzọ. So oge ahụ na onye a na-eziga mgbe ahụ Baịbụl ebe ahụ anyị gụrụ bụ Josef, ọkwana nna ya na-eme gịnị nwere ike sị ka atụgharịba n'okwu Igbo ajụ gịnị bụkwana nziga. Ịhụ na nziga bụ mgbe ediri gịnị ozi ga-ahapụ ebe ahụ ị nọ mee gịnị gawa ebe emere gịnị ediri gị. Nwere ike masị nwanna ngwa hapụ ebe anyị nọ gawa na gịnị na Sunday school. Oge ahụ na ọ bụ ya bụ gịnị nziga. Ị nwere ike inye ya nkọwa dị iche iche, ma nziga bụ mgbe ị hapụrụ ebe ahụ ị nọ gaa ebe ahụ emere zigara gị. Ile anya na akwụkwọ nsọ ga ahụ na nziga n'ebe o metụtara nziga onye kwanụ bụ onye a ga-eziga. Ile anya n'ihe metụtara Nikọdimọs, anyị niile Nikọdimọs bụ onye abịa na akụ o nwere ya
abịa n'akwụkwọ abịa onye a maara aha ya a na-asọpụrụ mana n'ime ya niile ịhụ na ahụ nke o nwetara na ndụ ya ọ vanity of efu n'elu gị efu mana onye a bịakwutere Jizọs na ya gịnị ka m ga-eme ka m wee keta gịnị Jizọs wee sị na agaghị ime gị agaghị m ụgwọ ya wee bụrụ na onye a na-eziga bụ onye mere gịnị onye a mụrụ ọzọ onye nabatara Jizọs dịka onye nwe na onye gịnị ọpụta ya ele anya na onye a na-eziga okpukpere onye ọbụ eziga ya hapụ nga ahụ ezigara ya ga mewe ihe ọzọ a ga-ahụ onye dị ka anyị hụ na ozi edi iri ọ hapụrụ ime gịnị ịga ya wee gawara ihe ọzọ dịrị ya nọ ka ọ dị n'ebe anyị niile dị iche nọ anyị nwere ike Chineke anyị ga dozie ezinụlọ anyị maka ezinụlọ anyị dị mma obodo anyị adị mma obodo anyị dị mma nzukọ anyị adị mma eji ime gịnị ya sị onye a imekwu Chineke a ruo mgbe Chineke mere gịnị arịa ahụhụ chọpụta na ọ bụ n'ihi Jona ka ebili mmiri nke oke osimiri dị na-eme gịnị na-amaghị onye na-anọkwu n'ụlọ gị idozie ụmụ gị idozie di gị ọnwụ na ọma bụ onye Jizọs bụ site n'omume gị ke site na akparamagwa gị ke site n'iji ngwa gị ke site n'ihe ọbụla nke ị na-eme mee gịnị mee ka ezinụlọ gị bịaruo nso n'ebe Chineke onye a na-eziga ọ bụ mmadụ ahụ nke na-eme gịnị na egwu Chineke n'ebe zoro ezo mepụtara ihe anyị sị ka anyị gawa n'akwụkwọ nsọ anyị ahụ na Ecclesiastes chapter 2 anyị tụọ egwu Chineke ihe niile Chineke mere gịnị ndị na-eme ka ezinụlọ gị dị mma ga-eme ka nzukọ nke Kraịst dị mma site na grupu ebe ahụ ị nọ ekegasịrị anyị iche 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 olee otu isi Chineke si ziga gị ihu eziokwu gị ekpughe ihu n'ala ya bụrụ onye na-arụ otu ya bụrụ onye na-eme ka ndị na-eme ka nzukọ Kraịst na-aga aga ya bụrụ onye na-akwada akwada ya bụrụ onye kpakasịa mme gịnị bụrụ ezi ya ya bụrụ onye ọ na-abịa eme ihe ị naghị enwe mgbaghara n'obi gị ajụjụ uwe bụrụ gịnị mekwaranụ Chineke ji chọọ ka o ziga anyị abanọkata ezigawa mmadụ ya menụ Chineke ji chọọ ka o ziga mụ na gị bụ akwa nọkwa gị ebe kere ya ụmụnna ihe emebie enwere ịkwafu ọbara n'ebe niile dị iche iche enwere mpụ na arụrụ m ala enwere m ịba keke na ịnwe anwa chefuo ihe aha gị bụ sọrọ ya masị gị chọọ ebe niile ndị keke na paakị na aba ebe ọ bụla ị asị gị gwa gị ya bụrụ na mmadụ gị na-abụ na gị bịa na grupu anyị dị iche iche ọtụtụ n'ime anyị aghọọla agaji agbachiri ụzọ kwesịrị ka ọ dị otu ahụ galigo ozi ọma dịkwa na omume gị ihe nọ n'ime abịa ime gịnị nwanna abalị eze ile anya because of our time ebe ahụ anyị gụrụ n'akwụkwọ abụọma onye a na-eziga abụọma onye a na-eziga ọ bụ onye na-ekele Chineke ga-ekele Chineke naanị mgbe ọ gọziri gị nye gị moto nye gị ụlọ nye gị ihe niile ị ga-ekele Chineke n'ihi Jizọs na ọ zọpụtara mkpụrụ obi gị mara onye a na-eziga ọ bụ onye ahụ nke na-eme gịnị onye ahụ nke na-ahụ mmadụ bee n'anya dịka onwe ya nwanna onye ahụ mere 5 years ago ị gbagharala ya onye a na-eziga asị ebe ụmụ anyị niile asị anyị niile welie na akụ n'elu anyị niile amalisi aka anyị gịnị elu onye ahụ na-agbachinara ụzọ ebe ihe nweta ya dị mana ịsịkwa na ịbụ gịnị ịbụ nwa Chineke ile anya n'ebe o metụtara Josef ga-ahụ na Josef bụ onye eziokwu ọ bụ onye na-akpọ ihe ọjọọ asị nwa Chineke na-alụ olu Chineke na mgbe ụtụtụ a ọjọọ gịnị asị na-abụ omebe ahụ si na ịgala ekele Chineke n'ihi ndụ n'ihi o nyetụrụ gị amara n'ihi nzọpụta nke ị na-azụ azụ n'ihi na ịga n'ụlọ ọgwụ dị iche iche ugbu a ga ịhụ na enwere problem
na-aga n'ihu ụmụnna n'ebe anyị gụrụ n'akwụkwọ gịnị n'akwụkwọ ndị Rom iri ịmalite na amaokwu nke ya ọ sị na a na-eji obi kwee ezi omume ekwe n'ọnụ kwupụta kwee gịnị zọpụta ya na Jizọs bụ onye naanị na-egbugoro ekwupụtakwa ya na akparamagwa ekwupụtakwa ya n'omume ekwupụtakwa na ihe ọbụla mekọtara gị na mmadụ ibe gị ekwupụtakwa ọbụna n'ihu Chineke nke anyị nọ n'ihu ya na onye a na-eziga ọ bụghị na onye dị otu a na ọnwụnwa ga-abịa n'ụzọ ya. Ile anya n'ebe anyị gụrụ akwụkwọ Matiu oziọma Matiu isi nke anọ anyị gụrụ from 22 nke hụ na the time ndị ezigara Pita so n'otu ndị ezigara onye kọwapụtara onye ji o gosiri na nzọpụta ya mana mgbe ebili mmiri ya na ndụ ya ebili imikpu onye a na-eziga ọ bụghị na ebili mmiri nke ndụ agaghị abịa. O nwere ike nke ga-abụrụ nrịa, o nwere ike nke ga-abụrụ ụkọ, o nwere ike nke ga-abụrụ alụ di, o nwere ike nke ga-abụrụ amụtabeghị nwa, o nwere ike nke ga-abụrụ enwebeghị ego ga-ege anya nwa ka ọgwụ. Onye a na-eziga ị ga-enwerịrị ebili mmiri nke ndụ. Ọ bụ ụdị ebili mmiri nke na-abịa n'ụzọ ndị ọgbọ gị gara ha na-abụ luru amụchala nwa mana amụbeghị echela uwe mebiela eche na ihe agwụla. Pita ha nwere ebili mmiri mana ime ebili mmiri ahụ nke o nwere onye ọ kpọgburu ajụjụ wee bụ na mgbe ụtụtụ na mkpa ọ bụ na ị soghị n'otu n'ime ndị na-akpada nzukọ nke Methodist Church ka a tọrọ ntọala ya n'ala dị mma. Ministri niile dị n'Aba onwe na-amaghị ọjịjị ọbụla sị ha chụọ onwe na-ajụ ma ọ bụghị bụ onye mụtara send fire na-enye anyị nsogbu n'ime nzukọ a. Ime gị na mgbe ụtụtụ a na ọnwụnwa otu n'ime ngozi nke nyere ndị maka anwale gị na nke a gị pasịa ya ya makịara gị gut ahụ ị na-achọ n'ụkọ kweli gị eme gịnị ga ahụ ya na nke ala. Pita ha nwere okwukwe ha dabere n'ebe Jizọs nọ maka mgbe anyị na-atụgharị ya na mgbe ụtụtụ a na Sunday school I just say that na okwukwe power in faith ike nke dị na gịnị okwukwe ike nke dị n'okwukwe bụ mgbe ị na-ebi ndụ dị ka nwa Chineke n'ịdị ịdọgbu onwe gị nọ abịaghị n'ebe nzuzo nọ abụ n'ebe pụtara ihe nọ abụ na grup ọ gị na ngwarịkata ịbịa n'ebe a na-akpọ mmehie asị abụ na ndị a ga-achọ ihe ajụ na ịbụ amen. So ụmụnna ya wee bụrụ na mgbe ụtụtụ a na ebe ahụ anyị gụkwara n'akwụkwọ ndị Rom dịka m kwupụtara gụtụrụ ya bifọ ya hụ na onye a na-eziga ọ bụrụ na ịnụ eziga gị gaghị eji ihe na-enweghị nye onye ọzọ ebe ọ dị mkpa anyị ga-azụ okpukpe oku nke Chineke na gị na mgbe maka o si anyị na ọ ga-agba n'aka eziga dịka m na-achịkọta ya chọrọ ime ka ị mata na nke mbụ bụ na Jizọs ị ga-ebi ndụ dịka nwa Chineke ị ga-abụ onye na-asọ mmehie gị olee otu isi azụ ụmụ gị n'ụlọ gị olee otu isi akwanyere di gị ugwu na-esi eli ihe dịka mụ onwe m na-amaghị onye Jizọs bụ so m n'otu n'ime ndị tara di m ahụhụ Chineke at a time adị m n'ọdịgharịa di m ahụ ọ na-abụ mbịa masị eme ego nri nke na-emechi ka o mee taa nwa gaa ahịa macha trọza dị ya isi wọrọ yazie trọza nke ọ ga-awụ ya tiri ya ma like ya at a time ga-eme biznes gwa kabụzi m nwara eziri ama m ị ga-ezigara gị n'ezinụlọ ebe ahụ ahụtara gị alụrụ gị o mere Chineke na gịnị amaghị ama o nwere Chineke ji mee ka alụọ gị ahụ ebe ahụ alụbara gị so that ị na-adịghị agazi n'akụkụ nwoke ahụ aka ebumnobi Chineke o ji mee ka ị lụọ nwoke ahụ bụ abụọ yerịta aka ka unu ruru alaeze maka Baịbụl ọ bụrụ naanị na mba anyị nwere olileanya anyị ebe Jizọs nọ na gịnị okwukwe anyị bụ gịnị efu mere nwa
Chineke chọrọ ka o ziga gị. Chineke chọrọ ka o ziga gị. Ọ chọrọ ka o mee gịnị? Ka o ziga gị. N'ihi na isi akwa anọkwa gị ebe kere ya. Isi akwa anọkwa gị ebe kere ya. Ile anya n'ebe ahụ anyị gụrụ n'akwụkwọ Abụọma mkpọtụ. Nke ahụ na verse 15. Ọ sị, touch not my anointing. Ebetụkwara ndị amụma m gịnị? Tụkwara onye amụma m gịnị? Chọrọ ime ka ị ma na mgbe ụtụtụ a na ị nọ na dayari nke Chineke. Onye ahụ na-achụ gị ga-eme gịnị? Ga-ada. Ma ada, nwa ọkụkọ nwe gịnị? Mgbe ngwa ọsọ. A na-achụ anyị n'ụbọchị ndị a, mana onye anyị nọ n'ubi ya mere gịnị? Kara aka. Olee mishọn eji na-achụ anyị? Ọ na-eji na-achụ anyị ka anyị hapụ iketa alaeze. Anyị mee gịnị? Ka ọsọ nke anyị bidoro ekwụsị ya n'ụzọ. Onye nọ gị n'akụkụ na ọ ga-ere n'aha Jizọs. N'obi ekwensu ji na-achụ anyị. O nwere ike ịza ayat. Landlady ma ọ bụrụ na ị ka bi na tenant, ya sị na ịzata ya. Ya asa bafum, ya sị na isi sa adịghị mma. Ọ ga-achọrọ ndị one complain or the other. Weta so that ka ime gịnị? Dịrị ozi. Onye dịrị ozi, onye sị gị. O nwere ike ịga gị n'ezinụlọ ndị amaghị onye Jizọs bụ. Achọrọ ka aka gị dị ka ha Jizọs mere gịnị? O nwere ike ịga gị n'oke mkpa. Mmadụ na-agweta ahịa ahụ inwe ezinụlọ. Ọ ga-akara gị mma na iweta ahịa ahụ alaeze. Ya na ị ga-eri afọ gị gịnị? Ọ sị na ọ chọrọ ime gịnị? Ụtụtụ a ga-ezi masịsị iji obi ha kwere mee gịnị? Ezi omume. Werekwa ha na-ekwupụta na Jizọs bụ onye nwe ha na onye nsọpụta. Onye Chineke zitere ya bịa nwụọ. Otu a m nọ na akwụọla ụgwọ mmehie m. Ama m maka gị. N'ihi na eji m okwukwe kwere na akwụọla ụgwọ gịnị? Ụgwọ mmehie m. Mgbe anyị na-abịa na nzukọ every day, dịkwa m ụgwọ ọzọ. 33 pieces of silver eji ree Jizọs ọhịa eji kwụọ ụgwọ m. O jiri ọbara ka a na-adịghị ihe a ga-eji mee gịnị? Ihe a ga-eji mgbọnọ rụgharịa ya were gbapụta m. Mkpagbu eme gị ka ị kwụsị n'ụzọ. A sị nwanna gị kpọrọ gị hụ na o mere gị ka o presie gị down. Ya bụrụ na ị na-emezi ihe dịka Josef na-eme, mana ezi ihe ọ na-eme adịghị ụmụnne ya gịnị mma. Achọrọ m ime ka ị ma na mgbe ụtụtụ a dịka Josef, ebe a na-enweghị ike ịkwụsị ozi Josef. Ọkpụkpọ oku Chineke kpọrọ gị na mgbe ụtụtụ a sị na ọ ga gị. Achọrọ m ka ị bido ịtụgharị uche. Ịtụgharị uche gị ahụ Chineke ebe ndị mitin bụ ọ bụ n'ebe grupu n'ụlọ nke na-ada ada. Leenụ ka ndị na-ada ada ka ha mee talenti ahụ e nyere gị. Na-akọ akụrụ eke na-akọ mụ na-aga abụ ole nke ụtụtụ accountability ọkọ mụ na m cheta ya a na-eme gịnị ụbọchị taa ọ nọ n'akwụkwọ na mụ na-aga abụọ bịara chọọ anyị mere sọ ime ka ịmata na mgbe ụtụtụ a na okwu abụghị okwu mmadụ. Ụmụnna ya bụrụ na onwe mgbe anyị ji nsọpụta anyị egwu n'ihi na Pọl nwanna ndị iro ya si n'ugwu a ka nsọpụta anyị dị ya ha chigharị na mbụ. Ndị mkpa ekwesịghị ịnọ n'ihu ewu anwụọ na gịnị ya bụrụ na ị dị 10 years now, next year coming ga dị 11. Ya kwanụ na ị ka bụ 5, next year ị ga-adị gịnị? Aka Baịbụl sị na nwatakịrị ọbụla agaghị igbu obe mere gịnị? Obe gburu ya. Tụpụrụ onwe gị bikọs ndị ọgbọ gị ole since m gachara skuul nwa nke nta m gara aga ma ndị ọgbọ m ole na-alọla n'ili. Ndị na-echeta na okwu Chineke na nkwa ya bụ eziokwu n'ebe anyị nọ. Gwa na-agwa ya okwu n'akwụkwọ Abụọma
91 ya sịla nnụnụ ọgụ iri ga-ada na mana ọ dịghị otu n'ime ha nke ga-eme gịnị nke ga-abịaru anyị gịnị n'okwu Chineke abụghị eziokwu ihe nke ọhụrụ anwụsị anwụsị ọ bụ gị nwa ka ha mma ụmụnna is coming late ma ọ bụrụ na anyị gba nkịtị ka na-emebi ka o ziga anyị asịgodị na ọ bụrụ na o zigara gị n'ebe mmadụ na ibe ya adịghị na mma a na-ekwu n'ihi na Matius na ndị ọbụla na-eme ka mmadụ na ibe ọ bụ ndị a ka a ga-akpọ Chineke nwanne dị gị ahụ nke na-adịghị ekwe ekwe ka esite n'aka gị mee ka o kwere olee otu ị ga-esi ọ bụghị gị na-ekwu ọzọ a na-eme ọzọ amaghị m ndị na-abụ ha gwa di ha okwu ebe a di ha na-ekwenyere ha chọrọ imekọta na ọ bụ anyị nwa Pentikọst gị na-enupụrụ di gị ga-azụ ahịa n'ahịa gwa ya 1,000 ya bụrụ ka igwugo 419 ahịa ndị Igbo na-asị o mere mee onwe ha anyị ebere achị mere anyị ebere n'aha Jizọs. Chineke sị na ọ chọrọ iziga gị gị onye band ị na-abụ abụ a n'otuto nke Chineke gị onye kwaya ijiri obi gị niile na-abụkuru Chineke abụ maka akwụkwọ nsọ sị mgbe anyị ga-eru ebe ahụ ma ọ bụ naanị ọgbụgba ama anyị ga anyị na-abụ abụ anyị a na-agba ọgbụgba ama anyị gabigara n'ụwa aka okwu dị n'ụzọ na Jizọs anyị mee gịnị inwe obi ike maka na ya onwe ya emela gịnị emeriela ụwa dịka Pita ahụ ọ kpọkuru Jizọs ọ zara ka ọ bụ ọza ya ọ zara ka ọ zaa ya na mpaga ahụ Jizọs ga-asa gị na nrịarịa ahụ Jizọs ga-agwọ ya ụkọ ahụ dịka o mere ka ụkọ dị ọbụnarị n'ala Ijipt bụ na ka ọ dị n'ala Izrel ọ bụrụ n'ala Ijipt ya aga one way or the other kpọpụta Josef ime ka ha rijuo afọ na mgbe nke ya n'agbanyeghị uke na okwu nke jupụtara n'obodo Naijiria ụmụnna agaghị a na-ere ihe eri na-akịkpata ụgwọ abụrụ ụgwọ nwanna ga-eji okwu Chineke n'ụbọchị ndị a na-azụ gịnị na-azụ ahịa achọrọ m ime ka ịma na o nwere ndị ezigara o nwere ndị a na-esiga gị ha egwere aka mee gịnị ziga onwe ha nwanna mụrụ anya mgbe ị mụrụ anya a ga-ekupụ gị dịka ikuku anya a ga-ekupụ n'ihi na ndị a zigara onwe ha Chineke na-atọ ntọ na-eji okwu Chineke na-azụ ahịa ihe dị ha mkpa ha mee gịnị ha rijuo afọ ma mgbe ị na-ahụta ihe ndị a ọ gara ịdị gị ebeghị eme n'ihi na mgbe Jizọs nọ ọmịiko n'ebe ndị mmadụ o nwere ndị ọha ya ugbu a ịgwa Chineke onye a na-eziga ekwela ka oriọna gị nyụọ ekwela ka oriọna gị mee gịnị nyụọ anyị hụrụ akụkọ gbasara ụmụ agbọghọ iri